I'm on the Center for Research in Igbo History and Culture. Tabo Wednesday, February 4, 2021. I know Ogume Mweri. Mona nna ya na-akpọ Vebe Udenze. Bụ onye bụ alụsị a na-akpọ Ogume. Ọ na-eje ka ozuko anyị ibe a na-akpọ Dabawụ. Ibe ndị nna si Israel, mgbe si Israel na-abịa, ọ na-akawa n'ebe a ka mva bụ ụzọ kwa. N'ebe a ka bụ ụzọ kwa mgbe va na-batala ana Igbo. Wa nọdụ ebe a, wa Musa, wee tosa, wa na-abasazi na-ejezi ibe ndị ọzọ si Igbo ju abụla Igbo taa. Nya ka anyị na-aga. Ị na-anya karo luve nso. Mgbe ka anyị na-aga. Ka anyị na-aga. Ị na-akọwa na ebe anyị na-eje. Ke isi na ogene ka a na-akpụ ya. Ebe a ka nri si wapụ. Nne ka a na-akpụ ya. Nya bụ agụ nri. Agụ, oke na ọ bụrụ agụ. Okay. Okay, nya bụ onye bụ nya bụ Dabawụ. Ị na-adalụ? Ka ikwara afa gị? Nchekwube Ajani. Ngị bụ Dabawụ. Ngị na-ejeli ozi. Mgbe ka anyị na-aga ka anyị lụọ. Dabawụ a ọ bụ mmadụ ka ọ bụ alụsị ka ọ bụ ka mmadụ ka ọ bụ. Mgbe ka anyị nya bụ nna muleri. Nya mụrụ Igbo. Mgbe ka eme ka ịkọwala anyị maka ya. Mgbe ka anyị na-aga anyị elutewo nso. Okay, so ebe nke anyị nọ bụ gịnị? Ebe bụ ama iru akpụ Ugume Mweri. Okay. Okay. Nke a bụ osisi. Nne ka eji akpọzi ya ike bụ n'ezi na ike nwere ka ike ya. Nwere ka ihe ike eme n'ezi. Alụsị ka ọ bụ. Alụsị ka ọ bụ. Okay, alụsị ndị Ugume ka ọ bụ. Nya bụ ike egbu n'ezi. Ọ dịkwa na Nando. Kedu izigbo ju adịzi na Mweri dịkwa na Nando? Okay, ebe a ka Nando si wapụrụ. Ebe a ka Ikem Nando si wapụrụ. Okay. Maka na mejewo Nando, ndị Nando na-akọwa na vasi Mweri. Nya bụ na ebe a bụ bebe mgbe ebikọ ọnụ. Nwa bụ agụ nri. Agụ nri bụ ibe ndị nri na-alụ ọlụ ma ọ gịnị? Okay, agụ ọ bụrụ agụ na agụ arobi na agụba bụ ibe bụ ọ bụ osisi. Ọra. Kedu ibe eji akpọzi ọra? Okay, ọra nke na-enete obe ọha. Kebe o ji adịzie nnukwu ụdị? Ọ tewa aka. Okay, ọ bịazili busa edizia nnekwu. Okay, a na-adụzi ya adụ ka ọ benete. Okay. So na ukwu ọra ka ọ bụ. Mana ịbaka na ebe ọ bụ na ọ mewe ochie, ọ bịazịa nnekwu ụdị.
So isi no nya bụ alụsị ndị nri. Okay, ị na-akọwa na ọgọ pelimpe bụ mba na-eti ya dịka ọbe mba na-akpali akwụ onye ntị. Okay. So ife ọ pụtara bụ na ndị nri bi na wee si ebe a pụrụ. So na mgbe na-ekwu na ndị nri na ndị na ndọ maka na ivu a n'aka nri a ebe ngị nwakwụ nna jegodi n'ebe a. Okay, n'aka nri a ka isi ebe a ịkwụ bụ alụsị ndị na ndọ. Ọ dịkwa na ndọ. Okay, na mba bụ na ndọ na ụmụ eribikọ ọnụ na mkpa niile. Na ndọ kezieli ya akwapụ jebe ikem ka ikwulu. Okay. Okay, so mba seli alụsị a wee jebe nwekwu onye na nkebe. Ị na-akọwa na ikem na ndọ na bụ ugume mana egume bụ nwanne. Mba na-emekọ. Ma nke aka ekpe a bụ ndị nri kụlịa. Bụ nri a. Nya bụ na ma ndị nri ma ndị na ndọ bikọ ọnụ n'ibe a. Ma mmụeri ma nri biko dịka nwanne. Mba abụ. Okay, ma ebe bụ alụsị ndị nri abụ. Ụdị a ndị na ndọ kele ya pụ seli alụsị nke a ya nwe na bebe. Ndị nri mba sekweli nke a. Ma mve biri ebi n'ibe mgbe ahụ. Mgba ka izukọ anyị ibe nke ọzọ isi na bụ ogbe ndị nri mgbe ahụ. Ebe nke a si Dabao eri isi Igbo. Ọnụ nke a kezi ebe basta Dabao ka ebe basta Dabao na okilikili a. Dabao ahụ. Okay, nyamu ugumana mulu gumenu mulu iru akpụ. Ibe ọbụla gbasara ugume. Dabao ahụ kwuru na ka ọ nọ nya bụ isi Igbo. Nya mụsazili wa mụtazia Igbo niile. Okay. Nya bụ na anyị na-eje kịta ka ịfụ. Okay. All right.